The Imaginary Fairy Palace. Ụyọ eze akụkọ Ufurube. Ihe anọghị ma ncha na were wụrụ ihe nọ naanị n'isi ndị mmadụ, dịka etu ndị toro eto jiri kwuo. Ọ ga-awụ na ụmụ agbara kwesịrị inwe ụyọ ukwu ọma ebe ha ga-ebi, nke wụ na nwatakịrị nwere agwa ọma nwere ike chere ha otu ụlọ ukwu ọma. Ụlọ a nwere ike ha ka iko ma ọkwanụ dịka ihe eji awụnye ọkụ ma ọkwanụ akpati ejiri akwụkwọ shiri ike mee ma ọkwanụ ha adịka oghere nọ n'okpuru oche eji adọm ihe. Gị onwe gị, elee etu ị na-ele anya na ọ ga-adị? O nwere ike dị ojii, chaa ọcha eluigwe ma ọkwanụ chaa nwa obere ọbara ọbara ma ọkwanụ na-acha dịka ọlaedo ma ọkwanụ na-acha ọcha dị iche iche. Elee etu ị chere ọ ga-adị? Abịa n'ụzọ nọ n'ihu ụyọ, enwere ike nwee ụkọ mmiri kụfere elu mmiri were gazuo ụlọ ụmụ agbara hirimahe. Mmiri a nwekwara ike nwee ụmụ azụ dị iche iche dịka azụ ọlaedo ma ọkwanụ ụmụ irighiri mamịwọta, azụ mgbe ndị nwere ihe olu ọma n'ime ha ma ọkwanụ azụ kpakpando, ịnyịnya mmiri ma ọkwanụ ụfọdụ n'ime ha ma ọkwanụ ozugbo ha niile. Elee etu ị na-eche na ha ga-adị? Abịakwanụ, elu ukwu ụyọ a ga-etoli ezigbo elu dịka ọnụ ogologo nnụnụ a na-akpọ apịpịa, bịa nwekwa ọnụ mkpu. Ikekwa ọ ga-enwe ebe furu iche ebe ụmụ oke ọkụ ma ọkwanụ ororombụbara ma ọkwanụ dondo mmiri ma ọkwanụ nnụnụ na-atakwu atakwu ma ọkwanụ ụfọdụ n'ime ha ma ọkwanụ ozugbo ha niile. Elee etu ị na-eche ha ga-adị? Abanye n'ime ya, ụlọ ukwu a nwere ike inwe ebe a na-anọ eshi nri dị iche, ebe ụmụ agbara ndị oshi nri ga-enwe ike mee pankeki, piza na hamburger ma ọkwanụ afọ anụ agbanyere ọbara anụ ma ọkwanụ anụ ọkụkọ eghere eghe ma ọkwanụ ozugbo ha ihe ndị a ma ọkwanụ ụfọdụ n'ime ha ma ọkwanụ ihe ndị ọzọ. Elee ihe ị na-eche? Ikekwa ụmụ agbara ga-achọ inwe otu ọnụ ụyọ ukwu iji gwurie egwu. Otu mpaghara ọnụ ụlọ a ga-enwe ntekọrọ na mgbada nakwa ụzọ gara okpuru ala ebe nwere ike ịgbagharị igwe afọ abụọ ma ọkwanụ nke nwere afọ atọ ma ọkwanụ skuta, skateboard ma ọkwanụ ihe ndị ọzọ. Kedu ihe ị na-eche? Abịa n'ezi, ha nwere ike nwee ezi ọgbakọrọ ebe achara ọma na-eto iji gwurie egwu n'elu oche eji ụdọ kwudo n'elu ma ọ wụ egwu hirimahe ma ọ wụ ebe ha ga-anọ akpọgharị isi n'ala, gbaa ọsọ, ghee nwa nghighe ma ọkwanụ zoo nwa nzuzo. Kedu ihe ị na-eche? Ma ọkwanụ ya enwee iyi ala ebe a ga-anọ egwu mmiri ma ọ wụ gbaa ụgbọ mmiri ma ọ wụkwanụ banye n'ime mmiri. Enwere ike nwee ihe ndị a n'ime ụlọ ma ọkwanụ n'elu ụlọ
ma ọkwanụ n'ime ala umi miri emi. Kedu ihe ị na-eche? Ụyọ ukwu a kwesịrị inwe otu ọnụ ụyọ ukwu ebe a na-alaba alaba, ebe ụmụ agbara ndị bịara abịa ga-enwe ike labani. Ụyọ ukwu a kwesịkwara inwe mpali isi eji alụ ọgụ, ebe a na-anọ ekwu okwu, kọọ akụkọ, gụọ egwu. Oge ụra burula ha nwere ike fọbanye isi ha n'ime mpali isi were na-eche ihe ndị dị iche iche dịka gị. Translated and read by Eronini Ebujo. Copyright 2016, Augusta University. All rights reserved.